Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Mwa bo Sofia, mwezi bo nwokoli na asịgị ife abụ Ugwumba. Naanị 10 afọ asaa ka Chineke nyere mmadụ ibi n'ụwa. Ihe ọzọ gbakwunyere n'enu bụ jara. Mana ọ bụrụ na Chineke atinyegidere gị jara wee ruo ihe dịka 10 afọ atọ, mara na ị bụ onye a gọziri ma gọzibiga gị oke. Anyị na-ekwu maka His Royal Highness Eze Cyril ELESIM Ibe Okwelube nke izizi na Amokwu Achara nke dị n'Uturu. Onye Chineke gọziri site n'inye ogologo ndụ, arụ isi ike, ma mechaa jirikwa akụ na ụba wee gọzie ya n'ụdị ike gbanyụ. Ọ gbara 100 afọ tupu ọ na mmụọ. Ya bụ na ọ bụ onye Chineke gọziri, ọ kachasị site na amamihe. Igecha mmemme anyị anyị ga-ama n'ụwa mgbede ka mma. Mmadụ ịtụkwasị Chineke obi, bie ndụ ya nke ọma, nwere ụgwọ ọrụ. Ihe ngosipụta anyị kpọrọ ya The Book of Remembrance, Chapter 2. Ihe o ji bụrụ Chapter 2 bụ na Chapter 1 bụ n'eluigwe ka ọ dị. Mana anyị bụ ndị nọ ndụ n'ụwa ga-enwe ọgbụgba ama, dịka otu egwu anyị na-agụ na chọọchị kwuru sị, naanị ọrụ anyị ka a ga-eji cheta anyị. N'akwụkwọ nsọ n'ọlụ ndị ozi, mgbe Dorcas nwụrụ, ọtụtụ ụmụ nwaanyị ndị o nyere aka buru akwa na ọtụtụ ihe ndị niile o goro ha mgbe ọ dị ndụ wee gakwute Peter sị ha negoro na nwaanyị ya ekwesịghị ịnwụ maka na ezigbo omume ya mara over. Mana nke a anyị ada Chukwu ajụjụ maka na anyị maara na ya bụ nwoke biri ndụ biti ọfụma. Mana ihe anyị na-egosi bụ ihe o mepụtara n'ụwa. Onye eze alana, papa ụwa alana, Okwelube alana, papa Ikechukwu alana. His Royal Highness Eze Cyril ELESIM Ibe, or my father. Onwegi mgbe o vuru ọchịchị tinye dọsịnedi isi ebe a n'ihi na ọ ka bụkwa onye obodo. Ihe ọ na-akụziri anyị azụ onye polisi na barracks anyị toro mgbe ndị ugwu mgbe ndị Yoruba ha ya na-arụkọ onye ọbụla na-eme ka nwanne. Azụ onye isi stores department na Old Imo State after ekechara esi Enugu Eke steeti anyị bịaghachi itu ya. Papa m akpatubu oke. Papa m anọkọtabe sị na onye abụghị onye. Otu ahụ o si bie Kaduna for 27 years. Ebe a mụrụ mụa. O nweghị onye ugwu mmanya nọ ga-ekwunwu ihe ọjọọ gbasara papa m. Otu a ka ọ na-ekwukwe maka ndị enyi ya dum. Ọ na-abụ oge a na-eme population census ezite ndị ugwu ka ha bịa from various parts of the north. Ndị emia niile asị ha, unu if it is Abia, go and live in the palace of my father. So when ndị na-eme census na ngwa ha bi Uturu, every evening ha gbara bịakwa ha tụ ute nọrọcha nnọọ na ihu palace na nna ha papa ha gwara ha na ha ga-anọrọ na nke papa m. Ndị Hausa si na ọba akwomi. Mpa m wofu n'ime nna millions because papa m ọ na-echere ụmụ, ọ na-echere ikwu, ọ na-echere onye ọwụna. Onye ji ndị etu ya papa ụwa. Iwu onye Hausa, iwu onye Yoruba, all ya dị open for you to enter. Papa m enwe part 2. N'ebe nwunye ya nọ, number 1. Papa m dị righteous, ebe nwunye ya nọ. Ọ dị righteous na communication. Ọ dị ihe niile a na-ekwu ọ dị righteous. Papa na-enwe part 2. Ọ ya ji na-ebe akwa ya n'ụbọchị taa biko papa m
ọgbaju otu a dọrọ ịkpọ ya na phone officer ọkpaghala gị officer mgbe m nọ course na Jos papa m na-esendịchara m ego he will send the driver to go and pay money for me knowing that things are very hard o duru nna m na-ekwukwe nna m enwe part 2 ọnya eji na-ebe akwa ya n'ụbọchị taa. I'm a Princess Ngozi Nzako. I'm Hrm Eze. I'm the first daughter of the family. I'm a action man. N'ezie, even na-enye nsogbu, a ga-akpọtara gị ya isi ajọ ọgụ oyi. So ma ị na-eto eto, a na-eme ihe nzuzo ebe ọ nọ. O lere gị anya, ọ marala ihe ọ ga-asị gị bịa. Enwere ike ya dowe gị aka gị n'ala, gị nọrọ nga for 1 hour. Ọ mmadụ ga-agwa gị isi ọzọ ga-emeli ihe ahụ. So anyị na-atụ ụjọ. In short, ọ gara ọnwụ a neat man, even bed ya, ọ nọrọ na bed. Ị nọrọ na bed for ị ga-emezi bed ahụ. So ọ lọtawa ọrụ, anyị amarala na mpa anyị alụwala ọrụ, ma ụlọ anyị ga-ekip ya neat. He's a neat man till death. Ọ a neat man. Onye ọbụla bụ onye uturu si ya gara ụzọ ije na Kaduna, mgbe ọ bịara ụzọ ije na Enugu, mgbe ọ bịara ụzọ ije na Owerri, si na-esi gị n'ụzọ anyị n'ụlọ anyị wee gafere were nọrọ ebe ahụ, ọ dịbe eziokwu. Onye sikwa gị na ya polisi ha dị 100, papa m tiri 98 ndị polisi n'uturu. Otu o si ti ka o si ti ndị ọkaigwe, otu a ọ bụrụ na o si ti ka o tiri ndị Igbo, ka o tiri onye Yoruba, ka o tiri onye Benue, otu a ka esi mara onye papa m bụ. Ọ ya mere ugbu ọ dara ike anya ma ka isi aga, n'ihi na ị na-akpọ ndị mmadụ, ị na-ezi ozi ndị Yoruba, ga na-ezi ozi ndị Hausa, ga na-ezi ozi ndị Rivers, otu a ka ị na-ezi ozi, n'ihi na onye ọbụla ma ya ma ọnọdụ ya ma ka o si eche echiche. Tụ ọnwụ ya mekọtara onye ọbụla, but ọ onye torurunu Chukwu gọzikwere ya, Chukwu agọzike ya. Onye aga school, ọ na-ede nwa aha ya, Chukwu were retentive memory nye ya. O mejọ ga-akwa ya ede n'elu akwa gị kwara gị, ebi echi asị gị na ya bụ measurement gị n'isi, ya kwakwara gị akwachie gị. Tele ya nwụọ, jụọ onye ọbụla. Papa m gịrị ya mekọ business 1928, ọ bụ na ọ 10 naira ka gịrị ya mere, ọhụ gị na ya sị gị chetara mgbe ahụ ya gịrị ya mekọrọ ya na ịkwụrụ 5 shilling. And na ịkwụrụ ụgwọ ahụ 3-4 times, na ị ka jifukwara ya ụgwọ. Ọ bụ na ya jigo ụgwọ, ya chetara gị na ichetakwa na ya ka jigo ụgwọ. Otu a ka isi ma papa m so na Igbo Union Kaduna. Ihe niile ọ na-akọrọ m, onweghị nke m gafere ma bụ ma na-eme ebe a m nọ ugbu a. Onweghị ndị Igbo na-eme aha m anọ ya, because papa m so na Igbo Union. Egbe elu gbara ịpụta nwa ego ole ọ rụtara ya were nye ndị Igbo ka a na-eme ihe union. British police bụ ndị kpọrọ ya na ha were fọmụọ Nigerian Police Tailoring Department, because ya na-akwara ndị British akwa, na-emere ha amend akwa na Kaduna. Ha kpọrọzie ya sị na ha ga na-apụta n'ezi na ọ bịa mepee ha tailoring outfit. So pam enweghị onye ebe ọ na-adọrọ line, everybody dị important, and ị ga-protect onye ọbụla otu ọbụla o si dị, ọkacha nke onye agụụ ji. Aha m bụ Reverend Father Kajetan Eze Cyril Buziem. Ọmụnwa bụ chaplain na-elekọta ụlọ Catholic nke dị na ụlọ akwụkwọ Gregory University dị ebe a. Aha ụlọ ụka anyị bụ St. Gregory the Great Catholic Chaplaincy. Ọmụnwa na-elekọta ya. Eze Cyril Ibewo onye mbere ebe ahụ, hụ ya site na nzọmụkwụ ya na atụmatụ ya na mmaji ihe, bụrụkwa onye na-eso anyị ekpe chọọchị ebe a. Nke ọbụla hụrụ ya, nwunye ya eso ya. Mfara anyị na-eji ya eme ọnụ na ọ bụ onye eze na-eme ka ụlọ chọọchị anyị n'ebe a, chaplaincy anyị, wụrụ ihe a ga na-anụ ahịa ya. Ọ na-agbachiri anyị gbasarakwa ụzọ a ga-esi mee ihe metụ ya ọfụma, gbasarakwa otu ụmụ akwụkwọ si na-akpa agwa. Mfat ọkọ ha ọkọ ya mere mgbe ọbụla ahụ na-adịghị ya, ọ na-abịala ihe, anyị na-ewegara oriri nsọ n'ụlọ ya, ndị ọ na-adị happy so much na abịara leta ihe. Mgbe ọbụla m gara leta ya, jụọ m, Fada, ile otu ụmụ akwụkwọ si na-eme, ile otu ụlọ ụka anyị si na-eme. So ihe ndị ahụ niile, mfat anyị mesiri ihe lot na ọ na-anọzighịkwa ya. Ya mara m dị ka nna nke okwukwe, asị m kwuo nna nke okwukwe, n'ihi na ọ nwaghị naanị na anyị na-eji ya elere anya, mirikiti ndị ọzọkwa n'uturu ebe a na-eji ya ama aka dịka onye ha hụrụ ebe ọ gawa n'ụlọ Katọlik dị mma,
ha esorokwu ya n'azụ na-agakwa ebe ahụ. Anyị họpụtara ha dịka ugboro abụọ n'ime izu anyị na-aga eleta ya wegara oriri dị nsọ, ndị ọ na-amasị ya nke o buru ibu. Ekwe mgbe ọbụla ahụ na-adịghị ya, anyị ga-ete ya ude dị nsọ dịka a na-ete ndị ọrịa, ya werekwa gbake na-agakwa n'ihu ma n'ime mmụọ ma n'elu ahụ. Nna m were very decent and honest man. Ọ kwuru n'eziokwu, ụkwanye laikere neatness. Ihe m mụtara n'ime ya especially eziokwu, mmadụ vitamin na ihe ọ chọrọ na-adị ọcha ka ọsọ onye ọcha. Mgbe a mụrụ anyị ọwụ somebody ebe ọ nọ mmadụ na-emezi bed ya. Eze nyere na eze autonomous eze nyere ya tụrụ n'ọjụzọ kalụ. Ọ wụrụ ma mmasị ndị ụwa ụmụ iko ga-erute ya, but ọ wụ onye na-enyere ndị mmadụ aka in true in spirit. Ma onye ga-ego spiritually, he will build you, nye gị guidelines, and you follow his ways, and ihe ọ gwara gị, ihe ọ bụla itiri aka ga-agara gị. My dad is a disciplinarian. He gives laws and we are bound to obey the law. Papa say, ihe ọ kụziri anyị mgbe anyị bi na barracks. Anyị agaghị gaa n'ụlọ mmadụ gaa rie nri. Na ọ chọghị ịhụ gị n'ezi mgbe elekere isii kụrụ. And the same discipline I imbibe in my children. I will tell them, I'm from a disciplined family. You have to obey. Eziokwu. Ihe mụtara n'aka my father erika. One, prayerful. Mmadụ dị prayerful. Amara ekwu n'ikpe nkwụmọtọ. He's always a truthful person. Onye na-apụta n'ihe okwu oke ihe si mee. Ọ da like yes, so ụlọ okwucha echikwugharị ọzọ. So he has been a truthful person and he has been the best daddy so far. Very nice. And when he carry mmadụ dị nice, that is what he is. He's my father now. Forever be happy, now my dad. Yes, that's what the told was. He will still be my father. I'm proud to say that. Onweghị ego anyị ji, bete ụlọ anyị bụ ebe onye ọbụla na-agbakọ abịa eri nri. Onweghị ihe anyị ji. Ọ ya mere m ji eburu ozigbote onye na-esi nri. Ana m esi nri dị egwu. Jụkwa ajụjụ. Ama m esi nri n'ihi na ọmụwa first. And mama m ji mmere nwaanyị. So onweghị ihe ma ama esi. Anyị ma otu anọ na isi weta anụ ka m taa, anụ ma abụcha m onye anụ. Bete iweta anụ ọkpụkpụ dị. Aga m alaike ịta ọkpụkpụ ahụ n'ihi na ọhịa m jiri too. Onye na-aga na onye na-egbu anụ ji ego ọkwa oru egbunye anụ direct. Anyị wa na-enwe ekwe n'ego. Mba ha na n'ebe bucha nwa left ya ahụ ọ na-edosa ji ọkpụkpụ ya were ọkpụkpụ ahụ kebisiere m gburu ihe dị ka mkpọrọ anụ abụọ tiire m mara dat na m na-agba mbọ ma were laa site ha ofe ọgbọnọ ọ egusi were ụsụ tinye ya ọsụ ga-esi nri mmadụ 20 ga-eri onye ọbụla na-abịa eri. Anyị mechara nwee họteelụ. Me na papa m mechara na anyị chela Christmas anyị enwe n'ego igo hot drink n'Enugu. Anyị nọrọ na n'ime palọ anyị vute stove anyị were rụta were kai blend ya were rụta whiskey anyị jiri la Christmas n'ihi na we built the ingenuity of how to fight back poverty inside the house. My ntakịrị anyị na pass a lot of hardship. Even ma ha na-eji gesha eshi ihe mgbe a na onye jiji gesha eshi ihe gbagasị na onye ahụ that family ahụ agbagotala. Ma ahụ anyị na garị anyị na enwe iyi ihe slippers shoe standards anyị nwee ọnọ na dictionary anyị. So eregidere m ihe till my class secondary school JS3 ọ bụrụ gbasa JS3 eregidere m ihe ruo my JS3. This my senior brother. I lọta anya gaa rie ahịa. So that time
ihe ndị nọ na mechanic village of people ha ga na-asị m jishi ike ọ ga-adịrị unu na mma betu ugbe ma onye si ugbe ga-ere m ihe amụọlọ skuul ugbe ihe na-aga ekwe ya but eshi na that ihe a that background of hardship anya tolite mara ihe wụ na ụkpanọ so ezinụlọ anyị tara ahụhụ nke ukwuu a na-asị na mmadụ si na from the grass Chineke bulie mmadụ elu n'ezie mpama nọrọ mgbe ụfọdụ m na ya sị nne Adam nọ na-adị ya ka ọ na nrọ ihe ọ na-ahụ taa. Yes, ịma na a na-amụ nwa as the day goes by things are na-eme improve. Aga m asị na mgbe a mụkwara anyị ahụkwara m the hardship a little mana ọ dịchazi maka ikwum Sanders ga school. Yes, bikuo na school na secondary school, so then ama m na before bipe school mpamensi guys school fees anyị, so ama m na from stage ahụ ọ rụrụ ahụ too much ahụtụrụ m ebe ọ na-adị mma na-agbago ahụ asị gị na ana m emenwu big man because ana m eka na m ewu onwe m ahụ onwe m ka ndị ahụ m chere m ahapụbe ma ọ mị na ha nọ ọmụa hope onye tagburu onwe ya n'ahụ onye enweghị ebe ọ na-aga masị gị inwe ebe ị na-aga. Jizọs bịara n'ụwa edere ede for poor people, so ihe onye Chukwu zọrọ ndụ bụ ụzọ egonyego onwe gị gụnye mụnwa number 1 n'ihi na ọmụa bụ representation of God's work here on earth, of from zero to this level where we are. Ịbịa a na-aka anyị ọnụ ụlọ aka anyị ọnụ ihe niile ebe today nwere ụlọ a chọrọ anyị enwezi. Nna m tara ahụ right from all grassroots anyị tara ahụ ebe anyị na-anyị echara kpọfụkpọ ebe m na ere m mineral to support the family, ere m mama put, ere m mineral otu a na-esi ebu mineral erere m ya n'Owerri ice water ere m ya to support our parents because here they had a police family ọ na-adị with large with ụmụ 9 ọ dị easy, but I thank God for today. Ị mana m onwe m n'ebe a nụ wee yi Sanders gaa secondary school ana m agba ụkwụ yiri say pass gaa na gate mba na machiri say pass onwe na akpa were ụkwụ nkịtị ba ka ihe odu condition na nga asị gị na ama m ọ dị worse, but I thank God no mere anyị dị ndụ ntị mma m wupila ya. Ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya. Opurobios Igwe Ejenga onye ga-eleta m ụkwachara ọfụma, onye ga-eleza anyị bụ anyị hapụrụla. Asị na ọ dị njọ, asị na uru ndị nze. Papa m ekweghị na ya ahụ. A na-eweta mmanya a na-agara papa m ọrụ a na-akwa atụ ụtụ from the door chere te echecha nwụọ n'ihi na iburu ikpe bịa ọ ga-ekpe ya dịka Chukwu si sị ya, and o kpechaghala ya, that is the end. A na-aga police na rain my dad, so ọ sị na ya bụ police na onweghị onye ikpe ya ga-ekpetenwu by the grace of God ya ekpe ya, and taa ka o bere. Ugbu ọ dịziri ndị obodo ịma na ha ga-atụwazi ụtụtụ onye ọbụla amabeghị ihe ga-emefu ndị obodo ihe ga-agbajudoro ha. My father gbalịrị for ndị ụwa, and ihe ahụ ọ sị m mee ka m bukwere ihe ahụ ọ na-emekwa ya na-aga n'ihu, n'ihi na ahụhụ chere anyị
and ijiri ya nyachi isi emekwukwala ka onye ọzọ were ahụ nya isi mee ka ọ dịrị onye ọzọ na mma. ya ji akpọ polisi bụ ngere ọchịchị edu good from obodo ma ọchịchị edu good a ga-akpọ polisi ya bịa anwụrị ndị mmadụ a ga-emesi ike ekwu ihe ọchịchị ya ankluzu polisi anya sị anya chọọ onye ọbụla gị ibe mere ya rịpọtụ eze makwa ndị kabinet ha kwuo ya ihe bụ ụmụnna kwuore onwe isi ha rịpọtụ eze ada kabinet a ga-emebi ihe ha rịpọtụ kwa na-emebi ya abụghị. Ọ pụtara na enweghị police station n'obodo a ka ọ bụ na ndị polisi enweghị ha na no police station nọ n'obodo bọtụ ha arụ anya alụ asụ ha bịa rụrụ anya ọrụ maka ihe na-emefu n'ime ya na-adị egwu ya kpatara anya ji wee chọọ ka ha bịa batara ihe mgbasara ha. Onwe so onwe knowledge of police. It was a late inspector ibe so ọ intrigues in na police ọ kwukwere na ekwusi ya chọwa police ihe ọbụla mmere ebute na cabinet we treat it so enwekwe ndị isi ọjọọ ha na-adịbụ really nwa obodo nsị ka nọ so emekwe we know how to handle it ya bụrụ on youth level anyị akpọ ndị youth ha bịa handle it. We work in pari-passu with the youth and the town union. There was peace, relative peace, existing between us and the town union. Say never. Bring the matter, we handle it. The first thing, very surprised. That one we should have caused a distress in this community. Yeah, with intelligence here, come on. Land matter. Amen. Between late Christopher Ndubisi and somebody is a no. They had this man. Other neighbor family. So they had a very long case. So I had to lay a boom mother. But you put upon this group high worker, this group a worker. I thought that would be problem. The man I'm on like Kusu Yoga got take it out as a quench the matter that. Then I had to lay peacefully to settle the matter. So I'm going for the Aka for that particular judgment. And with peace in the community. Nothing like in Dorondoro. In Monyabla Eze. Eze Chi actually, but I am Wezamo. All due to character and of me, the Otose Menyan mother. Menaje hope time. Annual in our community, we are 6 clans. Our community touch and cause and according to seniority. So Daba Amba Mago, which you know is away. Eba Mago. So Bodu, I say the Konya Galan because of all the time, I don't know channel police retire. Nobody, as far as I'm going to pick one person. Since your base, he changed la amokwe chara uturu he change maka things ndị mma bụ ya na ahụ since anya la arụ elu ahụ bad thing enwetekwe bad thing o le close immediately achọwa ịga ihe gọọmenti ele enwete people ndola aga ya no ha gakwa ezitere anyị ihe asị lekwe ihe emere ebe ahụ ndị autonomous ya ole nyekwe m gift every Christmas lenye anyị gift here the child udod organize in a village after his come by maybe to check can when you with the Jew Alana, Papu Alana, Okweluba Alana, Papike Chuku Alana. No line, I went out. Ekbere no wala. Even my sisters don't know wala. Adela used to. Be close to God. And God down when I oil and pillar is no line and toala. How to rhyme anyway. Ni all of the nile
ga-etụkwasị Chineke obi na ọ ga-adị mma, ọ na-adịkwara n'anyị na mma n'ihi na ntọala ahụ ha ziri anyị ka anyị jikwa gradually werekwa ya na-agbago steepụ ahụ. Papa ga-awụ 4:30 in the morning anyị agawala chọọchị. O mere mgbe ife onye ọla na-erule ego ekwesịrị ịnata oriri, ị ga-anata oriri, ị ga-eme confirmation. Ihe niile a na-eme na nzukọ Kraịst anyị niile mechara ya, and onweghị n'ime anyị nke lụrụ di n'ime 9 ahụ anyị dị na-agba ha akwụkwọ n'ụlọ ụka. Papa mere ka anyị niile wụrụ ndị gbara akwụkwọ. Ihe ọbụla ị na-eme ya sị gị gịda di gị ga-eme gịnị, gaa gbaa akwụkwọ n'ụlọ ụka. Ọ bụ ihe nke mmụta. Ọ sị mụ na nwunye m gbara akwụkwọ n'ụlọ ụka, achọrọ m ka onye ọbụla na di ya ihe mmadụ 9 anyị gbachara akwụkwọ. Mgbe niile m na-aga echekwuru ya, ọ na-atụ aka gbasara ụlọ fada ebe fara ga-ebi. Ọ sị m fara hụkwa na ụlọ ọha na-arụrụ ya, hụkwa na ị na-aga ebe ahụ na-ekpe ekpere mgbe ọbụla na-efe mmiri nsọ ka Chineke na-echedowe ma ala ebe ahụ na-arụ ya ma ndị na-arụ ọrụ ebe ahụ nakwa ndị na-aga ibi n'ime ya ka hapụ inwe ihe ọghọm ọwa akụkọ ọbụla dị agha. Etuji Chineke hụ na arụchapụrụ ya. Ihe unu na-eme masịrị m, so gaa n'ihu. Aga m asị na okwu ikpeazụ m hụrụ o kwuru tupu ahụzi ikpe m ya ọzọ, mana amaghị m na ọ na-aga ịnwụ anwụ. Ọ bụrụ na ọ na-aga ịnwụ anwụ, m kara ajụjụ ndị dị agha, amakwa m na ọ kara agwakwa m ihe ndị dị agha gbasara ụzọ a ga-esi wee gaa n'ihu. Na m ga-asị gị ajụjụ ejiri amagbuola onwe ya nke ukwuu n'ebe mpa m na mma m nọ. I mụtara a lot of things from them. Ịhụra gift, charity work, a na-eji ya onwe part 2 from my parents to my senior brother to my sisters. Anyị na-ejiri mmadụ ihe aka ike, ịghọtala ihe ọbụla nji ma menye mmadụ gị ma na-eji m ya. That's all ihe anyị mụtara n'aka my dad. Ị na-ana ala n'ụlọ anyị bịa, o werela ọjị eburula nri, onye ga-asị anọkwala m ọdụ gị gotawa ya. Otu a ka ọ dịkwa mma n'ụlọ, mejụkwa di m n'ebe a. Ụfọdụ ọ na-esekwara m na ya ma ụfọdụ ihe mmadụ ihe ma ọ gịnị because ọ ga-asị masị ya na I wasn't brought up in that form. So ebe ọ nọ n'aka Chukwu n'ihi na ọ bụghara ihe gbasara Chukwu o jighị egwu with mam, and kama oge enye onye ogbenye ya nọ n'agụrụ, and ndị niile na-abịa ịyọ ihe gakwuye ya gwa unu ka unu ga-esi nata m ihe ahụ. Ọ papa m na-ebutere ndị mmadụ ụzọ go cherekwa go bịa this hour na m ga-abịa ile ya. Ebiazi ya asị m na mmụọ onye asa ya na onye a chọrọ nsogbu na nwe nsogbu a na m ga-asọlvụ ya. So onye ọbụla hụrụ jụọ ya, papa na-anọchiri mmadụ ụzọ right, ị ga-eyuzu ya to collect ihe mega expect ihe ọ na-eme o mefuru onye ọ dịrị. Ọ ya bụ Eze Cyril ELESIM ibe. Ka anyị gara n'ụlọ ụka St. Gregory the Great Chaplaincy nke dị na Gregory University Uturu. Fada kwa anyị aga ka anyị hụrụ ebe His Royal Highness Eze Cyril ibe na-anọ. Anyị erutana n'ọhịa ebe ahụ, ya bụ na apịachie n'akwụkwọ, ya bụ na okwu abụrụ n'eziokwu. Ebe a bụ oche eze ebe Chief ibe na-anọ na-ekpe ikpe nkwụmọtọ, na-ekpe ikpe ziri ezi, na-achị obodo etu si kwesị, na-enyere ọtụtụ ndị mmadụ aka. Anyị rukwara n'oche eze a, anyị ahụzi nwa amadi a. Wee bụrụ na His Royal Highness Eze Cyril ELESIM ibe apịachie n'akwụkwọ, uwe nweghị isi. Onye eze alana, papa ụwa alana, okweluba alana, papa Ikechukwu alana. Ya na nwunye ya nwee mkpụrụ ha kụnyere anyị n'ime. That is why when we are growing up, I can't remember seeing 2 of them in our front at each other. I didn't experience it as a child, and that has been carrying us through. No matter the condition everyone in our marriages, we still accord that respect to our husbands. And I didn't be of if by now I'm 20-something years in marriage, Mona Dima Kobon or him mother from my parents. Yes, all marriages are like that. Mano here, mother. Was when mother na akunya mother ni my mother always tell you, sige, onwo ku na say gida dige kwene ka obochi. A na-ekwu ya n'okwu anya na-alụda na-agwa anya. Ihe anyị niile na-etu ya papa ụwa. Ihe ihe na-akpọkwanụ mma anyị nne Ikechukwu na nne Ikechukwu ma ọkwa anyị chọrọ igwe ha ekwe ya ọkpọ nwunye ya nne Ikechukwu, nwunye akpọ ya nne Ikechukwu. Mma m
ewu nga ha abụọ na-eme ha na-eme ka ugbu a ka ụtọ di na nwaanyị ha kala amalite and since mmatara nna m ti ya hapụ love ya la nne m the much that m say ezigbo nwaanyị dị ọkọ during my father's 85 years to 90 or 70s before ha stop ịgazi ihe gbasara ya na-agaziri ha. My mom ga ya ọ ga-anọ na-echi ya lọta ya butere ya akpa ya. Mom nọ na kitchen. I need the house help. I need the house help. My mom is strong. Mom na-esi nri, mpama na-akwari ọgụ. Etiri ya nnu ti ya nwụọ. So m ji mara na ọ dị ebe na ezigbo nwaanyị. Akwụkwọ hụrụ mmam na mpam nọ n'ike chukwu birikwa humanity excellent. Ahụbe m family, ahụbe m husband and wife dị otu ahụ. A na-ekwukwu ya since m pụtara ụwa. Ahụbe m ga mpam gara be mmadụ ga rie nri kama ya hụtụbe m. Ahụbe m ga mpam kpara ọrụ ga be mmadụ si ya gara ịṅụ mmanya hụtụbe m. The best friend ya mam ebe ọwụ na mam if na echiche ama mam jakịrị gị na di gị nke ụtọgbuola gị because ha abụọ you can't see my father, will see my mother, two of them. God forbid, since some put on the house open. Mpam moja mama so briko udachia. Even mom you ever put mpam as mama ka kenda mo be ga ipia. Yes eze briko ya ga change. Onye motra n'aka ha humility. Opurobios igwe ejenga. Onye eze alana, papu alana, okweluba alana, papike chukwu alana. My first visit to my in-law, Late Eze Cyril Buna Owere. Relationship muna now so cordial that you hardly know that I'm an in-law. He takes all of us as his children, legitimate children. So there's no difference. Because no hiding place. Everything is so prudential. Actually, I got to know my father-in-law late 1984. But by then, I don't have the inkling of coming into this family to marry. I was a policeman. I'm retired now. Himself was a policeman. But I do see him every morning with, what attracted me to him was his level of neatness. His neatness was exceptional. Very, very exceptional. And so the thing attracted me to him. But I didn't know that they had children, among whom today is my own wife. So I've known him before coming in to his family as an in-law. It was the day I came, she took me to the family. I now saw the man that I admired then to be my father-in-law. That was how I got to know. And it was all joy for me, because this is a man I know already. So that was just that. Obi esikwom ike, ukwu esikwom ike, n'ihi na amara m onye m na-aga ịkpọrọ nwa ya agaghị adị anya n'ihe m hụrụ ebe ọ dị. Abatara m ezinụlọ 1991 and mbata m n'ezinụlọ a ịbịa lọrọ nwa ya. That time is not yet an eze, he's still in serving, still a police officer. Oh, since then till death, Amatara Hrm Eze Cyril as a man of peace, as a man of honor, as a man of truth, as a man of love. Not only for the in-law, neither for the children, but for everybody. Well, Bible will say, no, you're in 70 years. The other one be extra. My father-in-law died at 100 years old. In good health, despite old age.
Ona anyo mamere na bed. Ona anyo chi na bed. He was always a neat man. So he exited on this earth as a great person. I wouldn't want him to die more than I want. No. Onkwene okonondo. O mechara gwa m si na ọ ga-agala bekee ọzọ. Na ọ gala mbụ gato. Isi adịka ga esi na onwe ebe ọzọ na-agala okere ihe ọ na-aga ime. So he preferred this place. Yeah, and the truth is that if you see Eze Cyril Ibe, you see love. You see him, you see humility. You see him, you see sincerity. In all, you see him, you see the highest level of neatness, even up till death. As an old man, very, very neat. You can't step on sand in his room, even up to the time he died. Oh, well, I won't know, rather, when I'm not. I was alive. Only you don't know anything about na ga ije nke ọma. So ọ gara ije nke ọma. Just like ndị kwuru n'ukwuru. Onwe mgbe o ji nye ezinụlọ ya mgbakasị ahụ. He died peacefully and at the right age. In fact, he died with celebration. Because ọ hụrụ ụmụ na ụmụ ya. Tutu m si ya je nke ọma, m ga-asị ya na ya wụrụkwa na a na-alụ ụwa alụ. Ọ ga-abụ ọgọ nwoke. In every aspect of life. Na ọ gọrọ m ọfọ. Sị m na ka m ji lete ya anya ka ọgọ. Na m ga-enwe ọgọ ndị ga-elete m karịa ka m jiri lee ya. Ana masị ya n'ụbọchị ebe ọ bụ na ọ masịrị Chineke, anyị anaghị ebe akwa na ọ nwụrụ. N'ihi na anyị ma na ọ nọzuru ọ kara nka. We are crying because something very special has left the family. So ana masị ka ọ ga ije ya nke ọma. Ma ekwara na anyị ụzọ ka ihe dịrị ụmụ onwe ya na ndị ọgọ ya niile mma n'aha Jizọs. Amen. Eze ezuturu Eze walile ọwọgọ Eze Maya asị m ka ije nke ọma gaa ebe ahụ bughere anyị ụzọ meghere anyị ụzọ ka anyị nwee obi aṅụrị n'elu ụwa nka until we meet you there in Jesus' name. Oge nwoke wụ Eze Cyril Ibe Ekwulube 1 of Achara ya ga-eje na udo n'aha Jizọs. Before me agwa ya okwu ikpeazụ, nye m chọrọ ikwu a na-alụ ụwa ọzọ, aga m achọ ka ọ wụrụ nna di m. Aga m achọ ka ọ wụrụ nna di m maka ọ fụrụ m n'anya nke ukwuu. Even aha ọ na-etu m baby good. Afọ nke ọ na-akpọ m baby good. Baby good. O ji ime egwuregwu. Ọ na-ama mgbe ị dị happy, mara mgbe ị dị sad. Ya dọkwa ya ajọ nwunye nwa m nke ihu gị dị ụta. M sịpa udo ọ dịkwa, m sịpapụ udo dị. Ọkwa ma ọ na-ele m anya n'ihu, ọ na-alaiki ile m anya n'ihu. No, grandpa is no more around. You love grandpa. Love grandpa. And he used to give you something, he used to play with you. So you're going to miss him now. Onye eze alana, papa ụwa alana, okweluba alana, papa Ikechukwu alana. Mgbe ọbụla m kwuru okwu m na papa m si m ekwekwela ka enemy m nwa ya hapụ ịga school. Enemy ọ bụ kwa nwanne gị na enemy gị mee ka eso na nwa ya gara school. Na school a ya agaghị mere na ọ bụ na ya gara school na onweghị ọkwa a ga-enye nye Igbo na Nigeria na-aga ewere n'ihi na ọ gatara ihe ọma mmadụ. But na he education mere ya mekwekwele ka o mee m, mekwekwele ka o mee enemy m. Ọ ya mere mgbe m jiri bido university ọ na-anọ every building ya ga na-ele
ọhụ maazị ka ha na-aga skuul ya nọ na-ele ha n'ọwụ na ndụ aka ya nọ ebe a na-agụ akwụkwọ bụrụzi ihe ya nwa bụzi founder ya o kweteghị mana ọ na-enye Chukwu otito kwa ụbọchị n'ihi na ọ nọ ndụ ihe ahụ ya enweghị ike ịbụ ya bụrụzie source of making sure that na nwa onye ọzọ nwetara ya ọnọdụ nna anyị ukwu Eze Cyril ibe. Papa is a lover of education. Because when I joined the work I'm doing, he encouraged me. He loved education so much. Papa hụrụ ịgụ akwụkwọ n'anya karacha ihe ọwụla n'ime ndụ ya. O mere ka anyị mara na akwụkwọ na-eme ka mmadụ baa ezigbo uru. Na ịgụ akwụkwọ na ị ga-agaru ebe ọwụla ị chọrọ ịga ma ịgụọ ya gụta ya ọfụma. That 13th of February, ma m bịara mụ na ya anọrọ. Ya sị m jisie ike. Na ya ma na ya abaala ọzụzụ nwa. Na anyị asọkwala ngọngọ. Na anyị hụrụ ọnọdụ anyị nọ. Ma n'ime ọnọdụ ahụ niile, na ya gbalịrị hụ na anyị ma aha anyị ede. Hụ na anyị mara anyị gụrụrụ akwụkwọ mgbe o kwesịrị na mmadụ ga-agụ mara ihe. O nwere ndị ga-anọ ka ha akpọ gị na fon na papa ha na ọwụ papa nke m na ha na ibu ụzọ nyere ha aka bifo amụọ m na ha na-abịa ili ya. O nwere ndị siche Amerịka na-abịa. Ọwụ onye ọbụla na-anwụ ede akwụkwọ degara ndị gọọmenti Amerịka na onye dị ụta ọ because of ndị ọma ndị bịara chọta ya na ogbe anyị ndị o chiri n'echichi. Onwebe ebe ọ gabeghị bete onwe ike ịnọkọta ya agwa gị na onwe ebe ya garala. Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife abụ Ugwumba. In that first day, ihe ahụ mere ọ kpọrọ ya sị unu agbalịala too much. Unu agbalịala nwa agbalịakwala nọ. Nsị mpam ihe ga na-ekwu ugbe ị ga na-achọ ihu gị na Chineke sị ọ dị ihe mere Chineke gbaghara gị ọkwa ndị mere gịnị. He paused ya le manya ya chị ọchị. That fateful day, it was on Saturday. I called them because I don't know I'm not Nigeria. So na that Saturday morning. So yeah, I said come on yakwo on a 2 maha. Toto, you know, it was just, you know, blessing me. So now I say I'm packing him upon. I said, Mom, no, just half, you know. So when I went to the market, I didn't know rushing. Hey, no, be na pumps na for because of how near hatch or antacid in a good dear. Come on, come go day. So when I came back from the market, I called him back. You know, but I know what I noticed that now. Up 100, he will bless you 98 or 97. Oh no, you do no because we want those things. Hey, that's why I'm back again and quiet. Okay. Or see no so bad now, there no problem. So I'm not until that midnight that was the demo. I didn't know that was the last. Now that's conversation I'm gonna the last I'll hear from him. Oh no man can free. I didn't know, I never knew. On
starting from Wednesday. Mbutele yes in Chiwe, when he has some mechanambia. That Wednesday I was so busy. Thursday in the morning, mbia norodo. Yes, I'm going to have scare one. Some organic one, yes, I'm norodo. My home will tell you 9 she during 9, I be town. Yes, my home was on 9 kuzira, Musse Lozo, yes, Muso Chineka, I used to Rosa. I used to Loza. Yes, my home, I know do. He was saying, it didn't occur to me that all dates. We are laughing, he was laughing, I was laughing. Yes, Chiwe, my papa. Finana about dates. You know, I'm not going I'm happy that weekend, that damn weekend. No, we are one in Ihuanya. I na Baroka. Ya shuta gawa. Sekele Chineke. Ọ bụ amara pụrụ iche bụ mmadụ inwe ohere idozi ndụ ya tupu ọ na mmụọ. N'akwụkwọ nsọ ọ dị ọtụtụ ndị mmadụ Chineke gosiri amara dị etu a. Eze Cyril ELESIM Ibe okwelube nke izizi nwere ụdị amara nke bụ na o nwere ohere ịkpọkọta ezinụlọ ya kpọọ ndị mmadụ ndị dị iche iche wee gwa ha sị ha na ya bụ oge ruokwa na nso ya bụ onye ọbụla kwado. Ọ bụ ezie na ọtụtụ ndị mmadụ adịghị aghọta na ọ bụrụ na atakata gbopịwa ọnụ mara na oge mgbupụ eruo na nso. Ugwumba TV nwekwara ohere dị etu a anyị na eze ịkparị mgbe gara aga, mana Dr. Greg Ibe ga-abụ okwupụta okwu anyị n'ihe gbasara okwu ikpeazụ nna ya tọgbọrọ tupu ọ na mmụọ. Ọ sị m na ekwensu na-agba mgba ka ị hapụ ịhụ certain things ga-eme new n'ebe ndụ m nọ maka ime ka obodo dị mma. Mgbe obodo Abịa, mgbe obodo Naijiria, na ya ma na o nwere ihe na-abịa ịrụ, but na ekwensu ahụ gbachaa mbọ na ya gawa na ya ga-anọ ebe ya nọ a na-ahụ ka esi na-eme ya na ube ọbụla m nọ n'udo ga na-achị. So m si oke ka ị ga kpọkene ya ka ọ mara ihe maka ọ dara ada. Onye nwa ya na akụnụba erutebere ya nwa egbula onwe ya. Papa m so onye egbula onwe ya. Onwe gị ka akụnụba ga-esi hapụ every family in this world. Jehova edego ya. Ọ bụrụ na ọ bụrụ gị ka akụnụba rutere, continue na-efe Chukwu, si ụmụ gị mewe ihe ọma, kwụba aka gị ọtọ, n'ihi na akụnụba gị nwere ike isi na nwa gị were bịa. O nwere ike hapụzie nwa gị si na nwa gị bịa, mana aka ịkwụbara ọtọ ga-egosi mgbe Chukwu ga-eji mere gị ka akụnụba ahụ bịa n'ezinụlọ onwe gị family ọ hapụrụ. O dere na Bible say n'okwu ya na if he can feed the birds of the earth, talk less of ihe ọ mụrụ in his likelihood or likeliness. Ụjọ atụla onye ọbụla. Papa m sị na ụjọ atụla onye ọbụla na akụnụba ga-erutere onye ọbụla, mana ọ ga-enwe ndidi. Ọ bụ na o rutebere gị, o si n'aka gị wee pụta, nwee ndidi na ọ ga-erutere tụrụ nwa gị. O si tụrụ nwa gị, esi tụrụ ọgọ gị, o nwere ka ọ ga-esi were mezi. Ọkụ ihe o nwere family enwe ebe future ha nwe, nwa ha alụ ofu di, nwa ha nọzi America, nwunye ya nọzi obodo oyibo, esoro Jehova ga-echetacha ụmụ ya dum. Mana onye ọbụla pamsịsị kwụba aka ọtọ, egbukwele mmadụ ibe gị, akwafukwele blood mmadụ ibe gị. Ekworo na ihu should be avoided among ihe ọbụla ị na-eme. Kpere onye ọzọ ekpere. Ndị nne na nna, ọrụ obodo bụ ọrụ mmadụ niile. A sị na ọrụ Chukwu dịrị mee na gị, ọrụ dịrị mee na gị, ọrụ mama were obi gị nye Chukwu, ọrụ jọọ njọ were obi gị nye Chukwu ọrụ. Anọkọtakwala gasị na ọ gbajugodoro na ka aga chee ihe echiche ọjọọ, n'ihi na onye nwe ụwa nọ. O nwere onye ga-agọzi gị. Mbọ niile ị na-agba ka isi na-agba ya, naanị onye ahụ nwe ụwa ga-abịa kpọrọ gị n'ime olulu ahụ ị nọche na ụbọchị emechiele were mee gị gaa aghọọ mmadụ wee gọzie family gị dum. So ọhịa ka pam na-epreach, ọ ga-akwa akwụsị preach ya, mụ ga-akwa akwụsị preach ya. Ọ ga-adịrị onye ukwu dịrị onye nta mma.
kwụba aka gị ọtọ n'ihi na onye na-akwụ ụgwọ ụwa ahụhụ ụwa bụ Jehova, ọ ga-akwụ nke gị. Bye bye. Onye chọrọ ịnwụ n'osisi wepụsị ya drip, ewepụsị ya sịsa ya ahụ, asa ya ahụ, a na-akọ o bụ ụzọ kpọsịsị ka ede ihe ya kwuru, edecha ihe o kwuru. Ya nọrọ bọọbụ nọ n'ụlọ wee chasie ọkụ karazie ọkụ n'ime rum. Oge bọọbụ gbara tum ya lawazie. O ji sound were la with ọkụ chara nọ ya wee la. Ọ nwoke ike ka ọ. Bye bye nna m, bye bye onye ọma Ekwunube 1, onye ọma onye ọma onye ọma onye ọma. Before gị nwụọ ọkụ chara igosi na ịlawala, ọ chakwala, chara gawa, lekwa anyị kpuchie ụmụ gị niile, famili gị niile, chekwa anyị nna m, zi ike na ndokwa. Onye ezi ga-adị, onye ezi ga-adị. The whole family stand for Jesus, and Jesus will see us through. Papa na masịrị la nke ọma, ịkụrụ mkpụrụ ọma, mkpụrụ ga na-amị mkpụrụ, ụmụ gị ha ga-echefu gị. Papa ụwa ọ ha na-eti ya. Masị bye bye eze gaa nke ọma, nọrọ n'udo ebe ahụ ị gaji. Enu ndị ọzọ na-achọkwa gị abịa. Papa bye bye, la nke ọma, is well with you. Papa la nke ọma, dio nwoke ọma. Oh papa, chai la nke ọma. Papa, gaa ije gị nke ọma. I miss you a lot. Gaa ije gị nke ọma. Laa n'udo. Papa ụwa. Papa, nna anyị, nna Ikechukwu, gaa nke ọma ka ọ dịrị gị na mma. Thank you. His departure was a painful thing to us. My mother got on about forever. Come on, we take solace to God. It's a painful thing. It's a bye-bye. No problem. It's one number. Papa. Thank you, Mama. I love you. Bye-bye. Wagandi Igbelukwara no, Igbazukotara no, UGWUMBA panijara no. Wagandi Igbelukwara no, Igbazukotara no, UGWUMBA panijara.